na-eme enwelu ndị eji wee ibe obodo ife ọbụla na-aga aga ezi oyi m enwelu ndị meli ọga ka mkpọwa ndị ambasadọs ndị ọma ndị mele azụ nyaba azụ gba nkọlọkọ ọ bụ onye ka mụ na-akpọ onye isi bụ onye isi Ekeneme Agụji Egbe worldwide onye ụka dịle mma na onume ekene gị ọga ambassador Agbara Emmanuel Agụji Egbe onume ekene gị ọchịlị mma n'ụwa a na-ekwukwakwa ịma na ọ ga-achị ọzọ ngwa kene Agụji Egbe odogwu Agụji Egbe worldwide President Ambassadors Club of Agụji Egbe worldwide Agụji Egbe Agụji Egbe worldwide onye isi anyị na Canada ka ibio wee bụrụ egwu m ka nkene onye ọgadele ma Vice President anyị Ambassador Inyekwe Oscar Zubike nwaka ibie onye ọma na ị ga-adị Chairman Oscar Zubi Security Services ụmụ omenyi ka isi eje mana Ọnịcha doki nọ na-achọ ife afọ ga-eli ka mbụlụ egwu m je kene Ambassador Emmanuel onye kachukwu MPM BENG the Secretary General Ambassadors Club of Inyi onye nya na Chiso n'oge bụ CEO na Engineering Company bụrụkwa MD Agro-Based Enterprises Limited Commercial Farming Services ọkwa na Lagos ka ị na-achụfa onye agbara iji ambụlụ egwu m kene Ambassador Atokoro n'oge bụ Assistant General Secretary egbe a na-agba anyanwụ 1 n'Ichida mba na-abara agụ n'azụ 1 n'Enugu onye ọ ga-adịle mma CEO McDonald's Group Real Estate Law Chambers Auto and NGOs ọkwa n'Enugu Inyi ka isi eje odogwu bi na Sweden ọ ga-adịle gị mma